ada ogene nke ụza. Hey, nne m si ụza, nne m bụ ada igwe na ụza. Nne m ta n'afọ. Ọ nne m sọtala igwe ogene. Igwe ogene bụ nna m. Nwa m bụ n'afọ ebe a bụ nwa gị nwoke Agụ. Ịmụ na nwa m bụ nwanne Agụ ị ga-alapụta n'obodo a. Kedu na atụba nwanne gị ma ime ọnya gị na nwatakịrị a bụ nwanne? Ofu ọbara. Mba, papa, biko, amarọ m. Papa, amarọ na mụ na ya bụ nwanne. Papa. Ogbanje gbawara ili oke osisi na-efe ogwe ozu na-akwụ onwe ya ebube dike na ya dịka ji eje mba ana na-egbe gbana ata gị kpakụrụkpa ka echogere ya kwa na ịhụ na oji gwere akpụta agụ n'ụra onye si n'obi ya n'obodo a ya pụta ka eme n'aka na nkirikiri ka a na-ere n'ododo na-eje ododo na ozi na okirikiri ka na-agba ose na darị ose arị ọmụnwa Ọgbanje atakata abụọ anụ a na-agba egbo na-akpa nri o ji akpa ntị ohiwere isi Ọgbanje nọ Ọgbanje ebe ka ada m nwaanyị nọ? Ada gị nwaanyị nọ n'obi eze. O nwere ife ọ na-achọ ebe ahụ mana ya bụ ife nwere otu o si wee dị o nweta nwere ife ahụ. Obi Igwe achọgo m ada m nwaanyị ebe niile. Ada m nwaanyị anọrọ ebe a. Mba n'Obi Igwe Amunza nwanne gị nwoke bụrụ onye iro gị. Obi onye Igwe onye ọ dịrị. Gịnị ka ọ na-eme ebe a? Ebe ahụ ka ọ nọ. O nwere ebe ọzọ a ga-enweta ya. Naanị ebe ahụ ka ị ga-aga iwe nweta ya. Ọgbanje arụ dịkwa ya? Arụ dị ya mana egwu abụrụ nwanne mmadụ. Enwe ọbụla chọrọ ịfụ iru dinta ya bụ enwe ga-eji isi wee wọrọ mbọ ofu mbọsị. Onye ka na-agwadị gịnị dị ka a na-ekwu ihe a? Ogene. Igwe onye ọ dịrị. Ogene. Igwe onye ọ dịrị. Ogene. Ụmụnna tie igwe anyị Dikeh. Anwụkwanye anwa.
Isi gịnị? Ume ya ezure. Ogene ume ya ezure. Igwe, onye mkpara nkụ ahụ si ngwere bere ya ụgwọ. Ngwere ga-bere ya ụgwọ. Igwe si ngwere ga-bere gị ụgwọ. M ga-akpọ okorobịa ndị ụza. Ha ga-abịa. Ha egosi gị ihe oke ji ntị ọkụ eme. Eji m aka na gị na-eme ife a niile. Ife a na-eme na be m aka ọlaedo ya. Aka ịdị n'ife na-eme na be m n'obi ma ife na-eme aka ọlaedo ogene. Mụnwa igwe ozu ebi n'isi ọ na-atụ aka ebe a ga-enyi ya ka isi na mụnwa dị igwe ị ga-eji anya gị hụ ntị gị. Emezina mkpụta anyị na-eme aba. Emezina mkpụta anyị na-eme aba. Shapụ ọsọ. Ị ga-eji anya gị nwa hapụ igbo onye ọ dị hụ ntị gị. Di anyị. Singiri peba. Igbo ogene. Kedu ife na-eme ife a? Ife akalịgokwa n'ụda ekwe. Ife akalịa ụda ekwe. Ara ndị mmụọ chọrọ ịgwa eze m okwu. A chọrọ ịgwa m ka agwa m okwu ma ife na-eme. Eze. Ọ bụrụ maka aka ma ọ bụrụ maka na chọrọ ibe nju ebe ka okwu ọjị mkpa na ị ga-emu ntị ọfụma ka ngwa gị ife nji maka ya wee bịa kwudo okwu ọjị ya. Ife nji maka ya wee bịa bụ ka mmalụ kene maka ọ dịkwa njọ na igbo ezigbo enyi ya ada agwa gị nke bụ eziokwu. Nchọ ịgwa ịkịta bụ na m enego anya ebe a na-alịsị anya na mgburu ya niile n'ụlọ ya niile afụrọ m ka ndị mmadụ na-ekpogharị ebe anya ife nji ka mmalụ ma ị na-ekwu okwu ịnụ nwaanyị ị na-ekwu okwu ide nwaanyị n'ụlọ tụdata onwe ka isi wee pụọ onwe ndị ga-anọchi Udoka igwala mkpa gị male manya magwa gị ị na-achị gwa m na efebara aka dị ya na aja ọ na-ede afọ ime Udoka afọ ime Udoka afọ ime Udoka nke ka njọ bụ na ede bụ na n'ime ebe igwe onye ọ dịrị n'ime ebe igwe onye ọ dịrị ha na-atụba ndị ọzọ na-atụba ha. O doro anya kọwagodolu m ife a kọwalụ m ya ka m nwọtara ma nghọtara ife ị na-ekwu. Adaeze dị ime mkpi dịbe eze kpụrụ onwe dị ọkpara eze a na-atụba ndị ọzọ ibu gị alụ eze ife a bụ alụ agwara mmadụ ezigbo alụkwọ nwa mana onye otu na ọ na-epụta eziokwu ka ọ ma ezigbo eziokwu. Udoka agwara mmadụ wafọ ime uto batụrụ m oge wafọ ime anya kwụsọ nwa bụ eze Ọchụgụ ka ebiteni na-aga ebe ka ọ dị ka na-aga ọ gịnị ọ na-agbabeghị na ịkago nka kedu ihe ịma hapụ m aka nwaanyị ama m na m akago gị nwee ka na-apụ abụọ tata ọ bụ oke gị dina na akwa igwe biko nwaanyị arapụ m aka biko nke bụ m hapụ gị aka ị nọrọ ị na-epigharị pịọm chiejele ị na-achọ ịpịba na akwa igwe ọ bụ oke gị dị n'ebe ahụ taa na-achị azụ aka mụrụ gị ụnyaahụ mana ka m gwa gị tata abụghị ụbọchị gị tata bụ ụbọchị m biko kpọrọ m ka njekwuru di m biko anyala m nso anọchikwala m n'ụzọ pụkwalụ m n'ụzọ ụbọchị ole iwe dị ike ịba gonyelụ m ebe kwụrụ ebe a kebiteni na akụkwa gịnị na-achị azụ ga-azọ ọkwa di m azọ biko kpọrọ m n'ụzọ gịnị onye na-azọ dị Keribe na-ese m ọnụ ọbụrụ ọjụ taa bụrụ oke ya idina na akwa gị ọ gbara ọsọ ọsọ na-ọgbabata n'ime akwa gị a na-eme ya eme ka njọ ifele dị emekwa unu ya na ifele dị eme unu ụmụada unu dị ime ngwa achọkwaghị dị ime nwaanyị dị ime ngwa dị ime n'ofu oge kedu ị ga-enye ibi ọmụgwọ ihu chọzụ ka were dị ime ma malụ gburu ma ime obi ma oge ịdị ime nwoke dị ime nwaanyị dị ime ụmụ dị ime ngwa dị ime onye ga-enyesi bi ọmụgwọ ife unu chọkwa unu mezie obi m ka ọ bụrụ ịdị ime nna ya n'aka na ime nna ya n'aka dị ime nna ya n'iru ime ọkwa ya kemgbe weleza obodo weleza ịdị ime ma malụ aba ọkwa ya ka ife unu na-eludu ndị odibo nwoke adị ime atụwa nke odibo nwaanyị ime onye ife unu chọ ka na-enakwa eme ngwa si na-apụ ọkwa gị
ọ bụ ifu gị ihe na-achọ iji jụ akpati jebe nụnụ bịa dị na alụnụ ịbatala ebe a na-awa anya ị na-awa anya okere onye ga-enyezi ibili ọmụgwọ ịdị ime nwaanyị dị ime nne ka ekwenụ anyị dị nnọọ mma nna m ha dị mma o ekwuzikwa na biko Nneka! Nneka! Hey! Ihe nke mere Nneka na onwezi onye na-akpụ ya ọ na-arụ. Mma! Mma jebe gị. Nnọọ mgbe ọbụla ka ahụ ji atakasị. Nwanne gị kpọkwuo gị na-asụpụ nke ife na onwe ife na-esere ọmụma gị. Mgbe ọbụla nnọọ alụ na-atakasịcha gị. Maka njụ dị gị ifela na-emedikwa unu ifela adịdịkwa gị mara Nneka n'anya biko ana m ekwu nke m na-ekwu mma ịdị ime Nneka dị ime Ihuọma dịkwa ime aga m ekwudo na ya lone ọzọ ada anyị nwaanyị dị ime abịakwuzie nwanne anyị nwoke a na-akpọ agụ wee tụbakwuzie uli mma ime mma unu achọrọ idu na nna anyị na oge erula elu unu achọ ka igwe nwụọ ọlụ unu ọwụ ife ilo na gịnị ka nlo ebe unu na-amụsịsịla ya ụmụazị na-enwerọ nna n'obi a na ọ bụla ife nlo cheelụkwa ka njọ gị ka ife ikwu anyị na-amụsị ụmụazị na-enwe nne ọ na-abụ gịnị ife enwe nna nsogbu adịrọ ị ga-amụ nke gị isi gịnị Alụọma ọwụrụ okwu ọnụ ka m na-ekwu kama na ụwa abụmọnụ ka m na-enye azụ gbakwa gị ọ ga-agụ aga asị gị na ọ bụrụ ọgwụ n'ọma nle azụ gbakwa gị mụnwa bụ Ọlụọma mụ na gị ga-amụ nwa n'obi a Ọlụọma mụ na gị nwere okwu kama na asị gị na-asị asị pụtara m n'ụzọ ka m gafee Ọlụọma, gịnị na-eme gị? Afọ na-alụ m. Ị akaba na-arụ ka ị chọọ n'ọgwụ nwa nwere nje na igwe na-acha anyị. Igwe alịka asị m ọdịnala agaghị ala ihe niile lachagodo ịhụrụ ọdịnala ọ gaghị ala ahịa na-anọ ụbọchị na-anọ eke orie afọ nkwọ ke kpatara ka ọ kpatara ya erie ke na-akpatarakwana nwanne ya onye dị tie mana Igwe arụ akwụrụla nwa n'ala anyị a arụ anyị ga-ezuzukwa ike chianyị agbadamala anyị ga-ezuzukwa ike anyị ga-ezuzukwa ike kedu ị nwezikwa ntị ị na-anụkwa ife na-emenụ eji anya ya akwụ ife na-eme chianyị agbadamala ị na-anụzikwa ya Igwe ozuola ị ga-anụzikwa ife na-emenụ ozuola Igwe ozuola alịka Igwe ka ihe na-eme arụ na-eme ọkwa agwa ntị manụ ebe isi tie soro ya laa ọkwa agwa ntị manụ ebe isi tie soro ya laa arụ na-eme jinjie ya kwa na-eme ogene kpatara ya mụ na gị nọ agbala na-abụ gara aga na-atụ uche na-atụ alụ chiwe were ehie ji ezie nwa efuru ihu nwanne ya ọ na-ada mbịaka ewere mgbapụ jebe obodo ji ọkpa asụ akwụ iji weta ụsa nye ọnọdụ ahịa ugbu a mụ na gị na-abụ ji anya wee na-ahụchi ofufo
wee bụrụ ihe ọṅụ nyere anyị ya mere igwe gaa n'ọba ji gị bupụta ji kacha hụ n'anya ji gị kacha gbaa agba ijekwe ebe ị na-azụ ewu bupụta ewu gị ka gbaa agba aga m egbu efi kasị efi n'ugbo m wee nyefa ka nwa anwụle dị n'obodo mana igwe nsogbu dị ọgịnịkwa nnukwute nsogbu dị ọgịnịkwa chi ahụ ị hụrụ jiri ehihie jie bụ iwe oke iwe dị n'obi agbadamala o teela m ji na-eji ejiela m ya ole m nwere ike mana okweghịzi m ojiji igwe ya mere o ji wee zoo bịa dị n'ụdị chi ji ehihie jie o nwere ebe m ga-eji ya bụ mmiri hapụ ya ozoo igwe agbadamala anaghị ji ka o ji anaghị ede ọ naghịkwana gị anụ ọhịa ka o ji anaghị anụ ụlọ naanị ihe o kwuru bụ na a ga-ejide nwaanyị dị ime lie ya na maka gịnị ya mere igwe ọ ya mere m jiri jee obodo ji ọkpa sụọ akwụ jee kpọta oke dibịa ka ọ gwa gị arụ nne gị bụ arụ ndị kpara ka wetara abụmọnụ a n'ezinụlọ gị n'ezinụlọ nke onye eze igwe oke dibịa igwe ọmụwa bụ oke dibịa na-afụ n'ife na-afụ na nzuzo igwe abụ m anya ndị mmadụ ji afụ ụzọ na ana mmụọ ma bụrụkwa anya ndị mmụọ ji afụ ụzọ n'ebe mmadụ nọ kpọọ m n'ehihie kpọọ m n'anyasị kpọọ m n'abalị igwe ọ nna m bụ oke dibịa ka ya na nna gị biri ndụ nna gị bụ nwa odo igwe amụza ọ bụ nna m oke dibịa kọwalụ nna gị ihe niile nna gị chọrọ ịmata na ana ụnụ bụ amụzie gwakwa ihe niile ọ chọrọ ịma ya mere nzọmụkwụ nna m ka m ji mgbe ọbụla ị nwere nsogbu ma ọ bụ n'ehihie ma ọ bụ n'abalị ma ọ bụ n'ọkọchị ma ọ bụ n'udu mmiri ebe ọbụla ị chọrọ ka anyị gaa igwe ọ dịrị kpọọ oke dibịa nọ ebe a nsogbu niile ahụ obi gị gbasara m ụza niile igwe oke dibịa kwụ n'iru gị dị njikere ịgwa gị ya otu isi chọọ ya otu ị ga-esi ghọta ya otu ị ga-esi mee ya ka ihe dị mma ya ka alịka bịara kọwata alụ m nsị na m ga-esi ya bịa igwe otu a ka ọ dị igwe ele ahụ oshikwu ele ahụ ka ọ dị ka isi na ọnwụ mee Biko ozugbo ya ekwusibe ihe ị na-eme nne ị ga-aghọta n'ebe kwanụ kedu maka anụ ọfịa nwoke onye nkụzi ya nwoke a ọ chọrọ ime m ọgwụ wee tie aka wee mee ya mana tupu nke ibekwe mana tupu nke ị ga-ada ị ga-akwụkwọ okwu
jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m ezi nna m o jidiri anyị etu a ezi nne m arịrị egbuo m anyị mere gịnị o jidiri anyị etu a nne m o jidiri anyị etu a anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m gịnị ka anyị ga-eme legodi ihe anyị na-amarọ maka ya obi agbawa mụọ gịnị ka anyị ga-eme ụmụnne m gịnị ka anyị ga-eme arịrị egbuo m arịrị egbuo m arịrị egbuo m arịrị egbuo m anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị anyị mere gịnị anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị anyị mere gịnị anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m ọ bụ mma na anyị mara ọ bụ ego nna m nwere mana di na ya ahụghị ewo anyị mere gịnị mere gịnị anyị mere gịnị anyị mere gịnị arịrị egbuo m mere gịnị anyị mere gịnị nna m anyị mere gịnị anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m anyị mere gịnị o jidiri anyị etu a anyị mere gịnị arịrị egbuo m
kwa afọ ime n'ime ebe igwe onye ọ dịrị ihe nke ni anụrụ m na igwe onye ọ dịrị enwetago ụsa wee nye ihe na-emezụrụ ya udo bụ atụ n'ime nwoke mana ihe mere mbụ na ayazi enwe kwa afọ ime kwa afọ ime nye mara mara nwa agwụga ihe mere mbụ na mma bedo na nke nwaanyị amịrị ọwa nruo ya gbara m mmanya nwụcha mmanya ọgọ ọma ebe na-akpa oche Igwe Okedibia no. Ndewo Igwe. Igwe ilu Igbo kwuru okwu sị na mmadụ na-ese okwu ndozi dị na mfe mana mmụọ na mmadụ nwee esemokwu Igwe ọ na-afịa arụ ndozi maka na mmụọ na mmadụ adịrọ azụkọ ofu ahịa mmadụ agaghị akụziri mmụọ ụzọ alika ihe kwuru bụ eziokwu ọ nọ ezie ihe kwuru bụ eziokwu gị ka ọ na-eme onye mba nọ n'ụlọ ya na-agba izu ị nọ n'okwu arụsị gị na-amụ ya amụ ma nọ ezie gị ka ọ na-eme ekechiche ọtọ bịa n'iru gị ọ na-atọ gị amụ maka na ị na-ahụ ọtọ ihe ejiri chọọ ọtọ mma ọ bụrụ m nke na-eyiri akwa oke dibịa gị jere ala nsugbe dara akị oyibo niile dị ebe a sụọ ya akwụ n'ezie anụ ọhịa ka ọ na-abụ ọkọkọba ọ chọba ukwu isi mana ọkọ na-akọ mmadụ ibie na-akụ ya oke dibịa kwa anyị ọkọ a na-akọ anyị ugbu a ihe anyị mere n'ala nsugbe ka m sị ka ime ya n'ala be anyị a bụ okwu niile ọtọ m ga-eme ugbu a n'ala ama ụzọ Igwe mụ bụ oke dibịa nke 44 n'ahịa 4 dị n'ala Igbo nna ha na-eme ya mụ bụ oke dibịa Igwe ị na ihe na-ekwu nna aha na nna aha ha mere ife na-eme ya anyị na-akwụ n'ala ini na-agwa gị ka onye ahụ siri bịa ụwa gwa gị ka o siri bịa ndụ agwa gị ka o siri na m ga-emere gị ya ihe niile ga-apụta ife maka na okwu m na-aga n'ilu Igwe agaghị m ekwusi ya kọwalụ gị Igwe maka na ịma na o nwere ilu Igbo megidere m nwe kọwara gị ilu onye ara sị na onweghị ihe a ga-eme egbekwa onye bụ mma gị ya n'azụ o karịa mgbe ya chọrọ isi ya achọ ya enweghị ihe ya ga-ekwu ya ekwuo Igwe lee na ụmụ gị niile ụmụ nwaanyị gị niile ha niile ebucha afọ ime n'ofu afọ ime mkpuke Igwe ka ihe fọziri ịnụ nwere ife niile ezugo mana mmụọ niile nọ n'anị amụza ekwekọrịtala alika mmanwụ na-agụ arọ otu a ka ọ dị Igwe eze ọnwụkwụ Igwe ka ọ dị ya alika ka ọ dị ya ihe nne buru utobo atụ ime mgbuke ụdị abịago ya ga njụezi Igwe ihe bụ nnukwu debira ga-ada gị nwaanyị enwebezi aṅụrị Igwe kedu ka a ga-esi na-agwọ ọgwụ odu anya ụdị mmadụ abata ebe a na-aganye ose si bupụ nwa ebe a Igwe m ga-eme egbe mmadụ agha gị n'obi ya eze onye nwa udobo atụ ime mgbuke kwara kwa afọ ime a na-ekwu nke ime n'ime ọzọ eze Igwe ọkwa n'ime ebe gị ọgbakọ ọkwa n'ime ebe Igwe onye ọ dịrị Igwe ụmụ gị niile onye nwaanyị adụnụ nwaanyị
dike kwala ọgụ ụlọ ụbọchị ọgụ eze achọ dike ma agaghị afụ ndị na-akpara onye ọbụla n'aka n'aka gbuo dike kwala ọgụ ụlọ ụbọchị ọgụ eze achọ dike ma agaghị afụ akpara ndị iro n'aka n'aka ụbadị abọsọ obi aka na lokpụta ụgbadị isi ebiri ụbadazi m oge eteriri n'onwe ya eyi igwe ọ dị nye ntị gị hei igwe ọ dị ihe ahụ nke ezụlarịrị gị na ezinụlọ gị bụ nke emere ka ọ pụta ihe nyere oke dibịa site n'okike ụwa igwe ọ dịrị nye ntị gị maka na a sị na nka adịla ntị onye chọrọ ịmụ ihe ndị mmụọ na-ekwu ya jụ nne ya oke dibịa n'ihi na oke dibịa na ndị mmụọ gbara agbata obi eyi alịka ọ ngaba n'iru ka m gwa gị ka nne gị gbarụ nne siri butere ezinụlọ gị ihe otiti ihe oke mgbu ihe anya mmiri akwa nna gị nwaodo ikpe nke mbụ amụza nwere o siri ike nwoke dike bụ nwaodo asụpụọla gị maka na isiri ike nwoke ọ bụrụ na ọ ga-ekpe gị nghọta igwe ọ dịrị ị ga-amata na ihe eji ama ndị gboo bụ ọtụtụ nwaanyị ịlụ gị abụọ ịlụ atọ maọbụ lụrụ gaba nke a ka nna gị nwaodo mere nke mbụ barụ nne gị nwere obi ọjọọ obi a jiri oji dịka nna ahịa nwee obi ọgbụgba dịka akpị nwaanyị abụọ ya bụ nwa ọjọọ keburu afọ imi ya ọnwa ite naanị mụọ ya ka esi amụ nwa ọ bụrụ nwoke ya bụ ọzọ mana nke atọ ene mma ilekọta nwaanyị na mma abalị afa dịka o siri maa mma ilebe ajị dị nwaanyị n'obi isiri n'ọkụ erebe ọkụ igwe ife m na-akọrọ gị dịka o mere ụnyaahụ ọnọbụ ihe mere n'oge gboo afaga ife ọpụtara ka ife ga-akọta ka eti esi kọwa igwe ka ị chere na nọ n'ugwu ọ na-eyi akọwa m ede mma ife ọ pụtara bụ na mma jụrụ gị arụ bido n'isi were gbada si ogo ezo ebe na welu na mkpirisi ụkwụ mma gụrụ gị n'arụ mba ime ihe mere abịa nego nnenecha na be nne na onwerụkwana onye lụrụ gị na mma nya ife njigwere ekwu bụ na onwerụkwana onye mara mma karịa maka nwa nọ n'afọ mma gụrụ gị n'arụ enene be ejere ọrụ achaluk adamma nne n'ụkwụ gị arabe ene n'iru gị arabe eyiri gị na mma ya ka njikwa ekwu na nwa anọ n'afọ nọ n'ime ebe a
achọkwala nnọọ ya mma maka gị maka ọnwa ka ọ ya bụ ọnwa mba mgbe m chere ụmụ nwoke ụmụ nwa ihe ntiri ebe nna nwaanyị ka ị ga-amụ ayawala ụlọ anya pa ya bụ na eze hụziri nwaanyị a n'anya karịa mụ mbụ ụmụnwa bụ arụnne adaeze nke ndị ọza nsogbu adịghị m ga-egosi gị ihe mere na ndị ama nkwọ ada ata azụ mvuvo ị ga-afụ ya ọ ya bụ na otocha pụta agbọghọ n'ebe ọ gara ụmụ okorobịa be anyị a na-ahụsịsị ọ na-abụ lotacha nnọọ ịmara ị bịara dị gịrịgịrị ndị mmadụ ekwerekwana ga-atọ ịba were nyebe gị Lagi je butele nwaanyị nri. Manga nọsọ. Ihe aga sọ gị nọsọ gị bụ ofu nwa mmụta. Ka mụ na onye ọ dịrị soro, anyị were ọtụtụ ewu, m gaa mmiri asọsọ. Gbawakwa gị ọnụ ị na-akpọ onye ọdịna nya ifuru ndị odibo niile juru ebe a ma nwoke ma nwaanyị o nwere ya nke zuru gị ịkpọ ojiji kpọta n'ewu ya bụ onye ọdịna gị na-alaba gburu agbọ gị na ya bụ agbọ hapụ nye aka hapụ ya aka hapụ nwatakịrị ya aka agaghị m ahapụ ya aka igwe ifuru aka ọ dị arụnne hapụ nwatakịrị ya aka hapụ ya aka mma hapụ ya ị ga-ahapụ ya mma hapụ ya igwe ọnwa ọjọọ na-arị nne asị ọzọ ga-abụ igwe ma igwe nwụọ kenne na yala kando osagiri ọzọ gịnị ọzọ ewu ka ọzọ nkịta bụ onye ọ dịrị ga-abụ eze ma nna ya nwụọ ya nwụrụ anwụ nkịta ka ọ bụrụ eze nwanne nka ọzọ nkịta ka ọ bụ ọzọ ewu onye ọ dịrị nwa m ga-abụ igwe ma nna ya chịsịa nwụọ ajọ nwaanyị ịma njikwa amoosu gị wee jide m nwoke bụ amoosu amoosu ka ebu mụ amoosu m ga-egosi gị ife amoosu na-eme mmadụ nwa hapụ maka ka ndapụ nwa ya ntị ifuru ka ọ dị ajọ dị na ọzọ Meketa aga m eje na nke Ikenga nnukwute dibịa na Akwa-Alili mana ya bụ ije ga-ewekwanụ m abalị 7 arụnne kenyo arụ dịkwa gị arụ dị
hapụ nwaanyị amụ nsu ahụ. Ka m gwa ya ka ọ ghara itire m nke buru ibu. Ifuru na ka ọnọdụ m dị. Ọnọdụ gị lee n'ọnụ ya. Ị gaghị ebu nke buru ibu ka ya ebuzi ya. Ọ bụrụ nke ka igwe kacha na ahụ n'anya. Gịnị mere ị gaghịzi ebu nke buru ibu? Ka ịdị ime n'isi gị. Ibu nwa n'isi gị. Ị ga-ebukwa ya. Ị ga-ebu ya. Nanụ nke akwa. Ọ maka gị, ọtọcha mmanụ. Ọtọcha mmanụ. Ewebe m efe gị. Abụ m amụsụ. Chino dị mfe ta amụsụ. Ọ dị mfe jee taa ka ịfụ. Lekwekwa anya, unu abụọ. Ekekwara m ihe ahụ. Ngị ma ibute nka. Ya makacha. Ngị ma ibute nka. Dịka nwunye eze. Nwa bụ nwaanyị eze, isi nwaanyị eze. Aga m agba aka. Chidi nwanne ewu a na mma ahụ ịkpa n'aka wee na-ana. Ọsọ kwuru na arahụ n'ime ọfịa ebe a na-akwana m ezigbo ọchị na-acha ka mmanụ. Nyepụtara ụmụ ọsịsọ. Gị na-acha ezigbo ọchị na-acha acha nke mmanụ. Keki si mobri ibu otu a bo nwata kiri a oni fraud odo na nanya ife oy obule kporo na ajo bi ya ife me nwa no na afọ ife me nwa ife ngeme aka abro ka ibru ife ngeme ya China is going to do it. God is the nwere ofufe nchọrọ ka unu kọwara m ajụjụ m ga-ajụ unu n'ime unu na-abụ asịfụ unu etu unu nọ n'ime unu na-abụ onye ga-abụ igwe nke ọzọ onye afọ bụrụ igwe ife o nwere ike ime n'obodo a ka ife unu megasịrị eze igwe aga m achọ ịbụ nnukwute igwe nke ndị amụzi a nnukwute igwe ọ dabalụ ụzọ achọrọ igwe nke nnukwute igwe ọ pụrụ ezigbo ife onye ọbụ ekpere onye nwoke ọbụla bụ ka nwa ya ka ya ijeghe dị mma aka ọzụza gị amaka nke gị nwakwara ị chọrọ ịbụkwu nnukwute igwe igwe achọrọ m ịbụ echi obodo anyị bụ amụzi a udo na ọṅụ na ịhụnanya oke furu oge ọbụla ndị na-afụta gị udo onụfụ ọṅụ onụfụ ịfụnanya anụfụ o zuru gị arụ nwa m echiche obi gị amaka mana o nwere ofe akụkọ m makọrọ ọnụ si na nke ọrụ ụnụ
o nwere ụmụ nwaanyị na-abụ bụ na-ese okwu na-emebi ife. Ịmakwa ife ha na-ese, ife ha na-azọ ewu ka a na-azọ. Ọ bụrụkwa na ewu a bụ ha chatago n'ọnwa tịnị na ewu ka na-aṅụ ala. Ịghọtago? Nwa tịnị na ewu nne ya ka dị ndụ. Ebe nne ya ka ụmụ fara abụọ kasị unu jee gbuo ọgụ a ka onye unu ya asị nwenye bụ nwa ewu n'ime fara abụọ. Igwe ya dị ndụ mgbe ebighị Igwe asị ka ekwubekwa anyị akapekakwa n'ịza ajụjụ a anyị ka bụ ụmụazị na-awụ arụ n'afọ n'afọ. Ọkwa n'eziokwu nke a gosiri na ajụjụ a bụ n'ọgbọ. Ka a mara onye ọbụla ya azatanwu m ajụjụ a onye nwa ga-abụ Igwe. Mana na-agwakwa unu ekwekwana ka nne unu nwee ife amụ na ọnụ nke ahụ. Ụnụ anụgo? Ụmụ m chọrọ ka ngwa gị ọ ka ngwa gị na mma eje na be nne m ozi na-arụ adịrọ ya na agwọ ọtakwara na ya. Kemgbe nke meziri anatara m ozi na ọhịa eri izu ụka na-abụ gara aga. Eri izu ụka na-abụ gara aga? Ọ bụrụ kịta akịra agwa m ya? Igwe weliwe Dikeh Igwe agwọtara nne ka o jefu nne agwọtara. Mba Igwe biko ọchọ m ka o siri m onye ọbụla nọrọ ebe a ka m ndị nche gị nọrọ ebe a ka nna ke m jebe biko Igwe nwere iwe. Igwe sori ebe ọbụla je sie sori gaba. Mwa bụ Dikeh Adumike onwe ife mmadụ ga-emenwu m. Onye mmadụ ga-eme ọ dị mma nwa sobe m. Nwa na-eso sike sobe m. Dikeh na-aghachi azụ n'obi eze na nwaanyị anyị na-esobe ajọ mmadụ na-aghachi azụ maka ndụ gị.
sobem. Ebe sobem kan tigi mmọnwụ n'isi. Anụ ọfịa. Onye nzuzu. Asị gị jedebe. Asị gị kwụrụ ekwụrụ. Sị ka ịma. Hey! Mubaru ne, yeru na aka. O were ka nsi ihe nnu na ndu. Jino so posisa na eba kita ni we lewe mo. Sire ba posiso. E go di ka hadis. What to help? What to help? Sire ba posiso. Arunne nwoke nchọrọ igbu ọ na m chọrọ ka nwa m bụrụ eze agwụchakwana nwoke m jere ka m gbuo biko kpọrọ m n'ụzọ ka m gafere
Nsobegi, nekwali kanka. Ongi wabu ikenga ndagba nakpo. Why? Asingi sowem. Lugudi alikanka. Lugudi ana macho ndi nakpo chin. O na ewe mi iwe. Lenu atenga nka. Take that is some news of. Ka ọ na-eme ya ofe izu anyị ada-anụ nwere ihe anyị na-anụ maka ya ofufe dị mkpa biko nyochalụ m mara na ọ dịzikwa ndụ nwa nwoke begbuo n'akwa nyochalụ na ọ dịzikwa ndụ ọnụ zikwa ndụ ọ dịzikwa igwe ihe mere ọbụla Nyane no feri on keba e tere me ngasi amikat. Ami kenga yu go firi ni o keba e tere me si amikat. Tai go je kemono ye. Ami kenga. Nyane no feri on keba e tere ama wetro ke ni bi tere fia. Ha ko lo kwato. O kwato. Kiki is bazem kete.
Gbere m nekere Idibia biko nu. Me marunne. Hey, kekelowa. Ifri hoji meremu. Ihojo gane sare gi. O gane sare sinu lo gi nile. Uye sokwa gi. Nyala.